ụmụ Igbo ụmụnne m, ana m ekene unu. Aha m brọda Paul Chigbo. Asị ka m were nkenke oge wee tinye okwu a ọnụ maka ana m enejeri anya na ọtụtụ na-asọ isi wee debe ahụ na ha na-afụ ụzọ maka ọha ife niile tighewere anya na-afụ ụzọ. Afụrụ m ọtụtụ nkụzi na-aga na ihe onyonyo ife gbasara omenala Igbo, ọdịnala, mmụọ a na-efe na ife ndị ọzọ. Wee fụ ebe a na-eweta sayensị and teknọlọji, na-eweta spirituality, tradition, na-eme isi ha ncha together. Uche ụnụ dị ya. Asị ka m nwere ihe onyonyo a wee dọọ ndị ntorobịa aka na ntị. Afụrụ m ka a na-akpọkwu mmụọ dị iche iche, arụsị dị iche iche, obodo niile n'ụdị na ụdị ọbụla. Ọhọkwa ịkpọkwu mmụọ niile abụ isi na unu aya ebunwukwa. Ife ndị okenye fụrụ wee sere aka ka nwata fụrụ wee tinye isi. Uche ụnụ dịkwa ya. Ka m chukene unu ajụjụ, unu jekene na agbụrụ na abụọ maọbụ ịtọ gara aga ka unu gbakọọ ọtụtụ ezinụlọ efela arụsị na ya. Kedu ebe dia duplexes unu enu dị? Kedu ebe dia exotic cars dị? Kedu ka ha si emebe ọfụma? Ọtụtụ villages, so many families and individuals who were worshiping different deities in those days. Kedu ka ha si emebe ọfụma kpatara ọtụtụ n'ime ha ji wee batakwazie na Christ? Ha si na darkness bata na light. Nye ka somebody ya bịa kịta na-agwa gị nọọ isikwa na light bata na darkness. Who does that? O nwee ebe tipa bụ eje ji azụ eje? Kedu ebe unu ji reverse gear were eje? Ọsọsọ maka agụụ, maka ife isi ike. Ife ji ajụ ajụjụ abụ na ewee na-ekpere mebie ọtụtụ ife ndị a. Ụfọdụ mmadụ mebe ọfụma maka ndị na-ajụ ife some men of God na-alụ. Genuine men of God are reform go heart ndị mmadụ, their way of thinking, their way of living. Na ọtụtụ ndị ọga na-edu ụmụ bọyị, na ọtụtụ ụmụ bọyị bende down na-asa afụ ndị ọga, na ọtụtụ mmadụ nwee company today nwee human heart. Ife abụ oziọma eziri ezi, oziọma love, forgiveness. Na ọtụtụ ezinụlọ, ọtụtụ marriage nọ together today, all the gospel of our Lord Jesus Christ. Kedu ife ọzọ ịchọ ka a man of God meelụ gị? Ka ife ọzọ genuine men of God nwere ime? Hapụzie maka ndị ji ewere akpara ego now. O nwere so many deities mebiri anyị ife n'ala Igbo. Ụfọdụ deity bụ anaconda, eke ọgba, eke ukwu na-represent ya. Anakọta ịbịa n'obodo otu a, ọ nọchie ụzọ pụta ịnyara anwụ, o nwee ike nọ 4-5 hours mmadụ amaga n'iro. If are the kind of bondage ụmụ ife atira in the past. E nwere nke na-erekwa ya human blood. Deity asịghị na ọ na-eri mmadụ abụọ maọbụ ịtọ n'ahụ nọ mgbe eji enye ya nri. E nwere ọtụtụ mmiri na-eri mmadụ, asịghị na ọ na-erikarị mmadụ mgboro one dị otu a n'oge dị otu a. Oge ahụ ruo onye ọ na-achagharị ya, onwe onye amara ọdanye na ya, onye ahụ ana. Ife acha deity efe n'ala Igbo. E nwere ebe dị some virgins wee chụọ aja, mee sacrifices na ọtụtụ ife ndị ọzọ. E nwere ọfịa daba aba, asịghị na obodo ịtọ n'izu ụka ka a ya abaje kpaa nkụ. Ọ bụzie na nkụri bido gị inwere ọzọ nkụ, ọ bụrụ na ụbọchị ahụ na-abụ ọfịa ịkwụrụ agụụ. Ife abụcha agbụ oziọma bịa taa anyị na ya, ọ bụrụ ka ekwesịsị wee bi ndụ. Ife agbagbu ekere anyị ekere ndị nna nna anyị ha buo nkụ, buo nkume, mara ha na bụ nke ka wee dị arụ. Ha nwa bụ ogeri wee nọọ dị na bụ mmadụ nke ka mma. Nye ka ndị ntorobịa nọgata makapụta eburu nkwe na-agbanye na mmanya ngwọ, eburu nkwu egbu n'ụkwa. Esi m na ha ma ife ha na-eme. Jee gbakọ ife nna gwa unu. Enwe so many families, so many warriors kpara ike sọsọ ka enweta that title of a warrior. Edu na mmadụ n'ike, ebe ni mmadụ na ndụ ka e wee fụ na a na-akpa ike. Ma ndị gburu dibịa bịa gwọrọ ha ọgwụ. Ife mere ụmụnne m. Jee nene ezinụlọ ndị akpara ụdị ike a ka eme ka ọ dị. Maka ndị na-akpọkwu arụsị dị iche iche ka nji maka ihe ekwu ife a, o nwekwa consequences. Eji ekpere mebicha ụmụ ife ndị a. Nye ka ndị ntorobịa ji wee tonite maka nwata fụ ọgụ egboro egbo, ọsị ọgụ bịakwa ọzọ. Mana ọnụ ọgụ ọ tụọ ya ahụ, ọ ṅaa ya ahụ otu anụ si aṅa agwa, ọ bụrụ mmadụ ya agwa ya. Enwe ndị bubatara ọgwụ ha enwere ike ibupụ. Achọgbu onye ya abịa bupụ ya, nye bụ ọgwụ bido naba ife ekwuro na mbụ. Ịmụka na mmụọ karịa mmadụ. Ha bụ maka na agụụ dị, ụmụ mmadụ na-ebigheri aka. Ka esi wee si n'ọchịchị pụta bata n'ife, sikwa n'ife na-echiga n'ọchịchị.
ịmakwa aka nri na aka ekpe gị. Ọ bụrụkwa ibido ife ndị a bụ isi n'ọkwa imecha ya emecha, n'ọkwa ịkwụsị ya akwụsị. Oke unu ha na-akpagharị na-eyi akpa ụkwụ na-amagharị ọgọdọ na-amazi aka si n'ụlọ na-abụ ọdịnala gbakọ. How many medical doctors, how many engineers, how many professors, ndị fugoro ụzọ, ndị dịgo civilized, ndị nwere noble profession, mmadụ onye so na-eme ife unu na-eme ebe akụ ya nọ ma na-agụ maka ndị na-edufe unu ụzọ. O nwee mmụọ ya bụ ifebe mgbe ọsọ na ya akwụsị ya nsogbu adị, mana na-efe m Chukwu anyị na-efe. Ịkwụsị ife Chineke ọ bụghị ọrụ gị nsogbu nọ n'ikpeazụ ife mere onwe gị, mana nke a bụ by fire by force instant judgment ka ụmụ deities a na-eweta. Ọ bụrụ ife ndị mmadụ chọrọ. Ọ bụrụ na ife na-ekwu ka kpagha anya jee juke n'onwe gị, ekwubugo m ya n'ụfọdụ ihe onyonyo mme. Ife kpatarụ nwa ọzọ eme na Nsugbe nke nwụrụ anwụ ji wee gụchaa arụsị obeledu bịa duru ya, bịa n'ikpeazụ gụkwazie Jizọs bịa duru ya. Ịma na the last statement of a dying man na the prophetic, the confession of a dying man. Nọ na nka ya ka ọ nọ wee sị Jizọs bịa duru ya. Nwa ọzọ eme na Nsugbe jee nene egwu ya, jee gee ya. Ọsadebe wee gụọ na the last album ọ gụrụ before wee mechie ịgụ egwu na Jizọs bụ onye ndu. Oliver wee gụọ na his own album. Late Chief Dr. Oliver Ikoko wee gụọ na his own album na Jesu Kristi ekunigo n'ọnwụ. Ke maka nna ya Ojukwu na nna ya bụ Louis Ojukwu. Ọkwa na ka ha weta nye ndị ụka ofu aja jikọrọ be ndị bụ Ojukwu na St. Michael's Catholic Church Umudim. Ofu aja ebe a ka a kara Ojukwu ka mgbe ọ nwụrụ. So unu ncha niile bụ ndị ntorobịa na-aghụ ahụ n'afọ amabara aka nri na aka ekpe, unu ka ndị niile ngosi wee mara ife dị n'ife mmụọ. Unu ka ha mara ife dị n'omenala Igbo. Unu ka ha mara ife dị n'ọdịnala Igbo. Ekwukwa m ya ọzọ, ihe okenye furu sere aka ka nwata furu wee tinye isi. Ọgwụ isi kara aka na-ebu ogidi. Maka asị na okoro etoghị eto wara ọgọdọ, ikuku bịa buru ya ọma akọkwa akụkọ ya. Nọ n'akụkụ enene mgba amụrụkwa na mgba bụ ọrụ. Unu akpọkwụsị na mmụọ dị iche iche. Nwata etoghị etojuwa ife gburu nna ya, ife gburu nna ya ya egbukwe ya. Ekwena ka ife isi ike ma ọ bụ agụụ mee gị ka ime ka onye amara ife. Uche gị dị ya. Nwa mgbe nta ife niile a ya ebi. Ikuku bukarịcha ọdụ igo buchigata ebe o si wee buru ya. Ma dia nsogbu unu enwebeghị encounter with Christ Jesus. Maka inwe encounter with Christ Jesus, for an encounter that makes a difference, you will hate evil with a passion. You need to consider Jesus at this point. Asị nga nwere ife ada aka na ntị. Aha m brother Paul Chigbo. Zisa ihe onyonyo a ka ọ dị nụ.